Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a na-ewetara unu ugbu a bụ ozi si n'aka otu nwanne anyị nwaanyị bụ onye kọwara onwe ya dịka Lady Aṅụlịka Chika Ezenweli, bụ ozi o ji wee na-adọ ndị nne na nna aka na ntị gbasara ọnọdụ ezumike a nke ụmụaka niile bụ ndị na-aga akwụkwọ nọ ugbu a bụ nke ama dịka holidays. O wee na-akọwasị na ọtụtụ ndị nne akwadowela ka ha ga-esi wee zipụ ụmụ ha ebe ha ga nọkwuru mmadụ, ma ndị ga-aga nọkwuru ụmụnne ha, ma ndị ga-aga nọkwuru nne nne ha, ma ndị ga-aga nọkwuru ndị dị iche iche. O wee na-akọwasị na oge dị otu a bụ oge e nyere ka ụmụaka na-aga akwụkwọ zuo ike, abụghị oge ndị nne na nna kwesịrị iji wee zipụ ha. Ọ sị mba, kama na oge dịka oge a kwesịrị ịbụ mgbe nne na nna na ụmụaka ha ji anọkọ ọnụ ma na-akpa nkata wee na-amatakwa n'onwe ha, maka na ihe a na-abụ chi na-efo n'ụtụtụ ụmụaka akwadola ịga akwụkwọ, ndị nne na ndị nna akwadola ịga n'ụlọ ọrụ makwa n'ụlọ ahịa, na ọ naghị enyecha ọtụtụ ezinụlọ ohere ịnọkọ ọnụ dịka otu ezinụlọ. O wee sị na oge dịka oge a kwesịrị ịbụ mgbe ndị nne na ndị nna ji wee na-anọkọrịta ha na ụmụaka ha ogologo oge ka ha na-amatakwa n'ahụ. Ọ sị na ọzọ dịka ibe ya wee bụrụ ndị nne na nna na-abụ emechi ha na akwụkwọ otu a, kama ha ga-ahapụ ụmụaka ka ha nwetu ezumike, akpọrọkwa ha bụ ụmụaka lọchie azụ n'ụlọ akwụkwọ ọzọ dịka nke a na-akpọ holiday lesson, wee bụrụkwa ụtụtụ niile akwado nwatakịrị wee kpọkwara ya gawa ebe a na-eme ihe ọmụmụ. Ọ sị na nke ahụ ekwesịghị ekwesị, na ndị ọcha wetere akwụkwọ a anyị na-aga mere ya na ụmụaka gụgide akwụkwọ, o nwere mgbe ọ na-eru enye ha ezumike, bụ ka ụbụrụ onye ahụ wee zụtụ ike, maka onye ahụ ka anya abịakwanụ ya n'ala, na ọ bụghị mgbe niile a na-ele anya na ihe ọmụmụ. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nụrụ ozi olu edekọrọ edekọ nke ama dịka recorded voice note nke ya bụ nwanne anyị nwaanyị bụ Lady Aṅụlịka Chika zipụtara. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya, ma dịka anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo, ụmụnne m, na nkenke oge ka nrịpụtụ ahịa m n'agbanyeghị na ụfọdụ n'ime ụmụnne anyị na-achọzi ịtụ m okwute n'akwụkwọ a. Ha na-ajụ m kedu nke bụ mgbe niile na-ekwu okwu akwụkwọ a, mana agwala m unu na agaghị m akwụsị ikwu okwu ya bụ akwụkwọ wee ruo mgbe unu niile zụchara nke unu, marụkwanụ mgbe unu niile malitere ịkụziri ụmụaka unu otu esi agụ asụsụ Igbo. Ya mere ọ bụrụ na okwu akwụkwọ a na-ekwu amasịghị gị, biko gbafee ihe onyonyo a gbaje ya ebe ị ga-achọ ikiri ya, maka na ọmarịcha akwụkwọ a na-ekwukwa n'okwu ya bụ akwụkwọ ga-abara gị uru, ma bara ụmụaka gị uru, bara ma ndị a mụrụla ma ndị a na-amụbeghị uru, maka na ya bụ akwụkwọ na-ekwu okwu ya bụ ọmarịcha akwụkwọ nọrọ ala chemie echiche ma kwụọ aka depụta ya iji wenye aka n'ịkụziri ụmụaka na otu esi agụ asụsụ Igbo. Akwụkwọ a mkpọrọ Uchenna bụ ọmarịcha akwụkwọ na-akọ akụkọ gbasara nwata nwa mgbe ya bụ onye na-enweghị nne ma onweghị nna, mana o siri n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Otu ihe kacha atọ ụtọ n'akwụkwọ a bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụ ebe ndere ya n'asụsụ Bekee. Ịhụkwa ebe ndere ya n'asụsụ Igbo, ịhụ ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya, ọnwa ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee, ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru akwụkwọ a ga-abakwara na ụmụaka gị gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo; nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye; nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata, ya na uru ọ bara ịtọkọba n'ichekwa ego bụ nke ama dịka savings n'olu Bekee. Ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex? Zụọrọ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọrọ ka ụmụaka gị nwee ezi echiche ma nwee amamihe, ka anya ruo ha ala maka uche ruo ha ala? Zụọrọ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ inweta akwụkwọ a ma ị bi na Naịjirịa, kpọtụrụ m na akara ekwentị a na-egosi n'iru ihe onyonyo ugbu a. Anyị ga-ezitere gị na mpaghara Naịjirịa ọbụla ibi. Ma ọ bụrụkwa na ị bi ala Bekee ma chọ inweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo a. Gabụ ịpịa ya bụ link aka, obuba gị na Amazon ebe ị ga-azụ akwụkwọ ma tinye adreesị gị. Ndị Amazon ewetara gị na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị gere ozi nke anyị ji maka ya wee bịa, bụ ozi si n'aka nwanne anyị nwaanyị wee nye ndị nne na nna. Ka m pụtakwanụ. Good evening, beautiful women, my beloved sisters. I've come again this year. This is Lady Aṅụlịka Ezenweli Chika Ezenweli, and I've come with nothing but my humble, my two kobo reasoning and sense
and information to us women. Biko, abịara m isu ogologo oyibo. Abụrụkwa na mama nsonye, mana achọrọ m ka m kọwaa ya ka ọ ga-esi werukwa anyị nghọta. Olukwana mgbe anwa m ji abịakwa abịa eti mkpu maka na ọ na-esi ndị nne ka ọ na-adakarịcha. Nwa maa mma ọ bụrụ papa ya mụrụ, ọjọọ njọ ọ bụrụ mama ya mụrụ. Biko mommy abịakwanụ m ọzọ n'afọ a 2026. I've come with the brokenness in my heart to plead of us mothers. Mommy, biko hapụkwa ụmụ gị na be gị. School emechigo. Ụfọdụ emechigo this week. Ụfọdụ ga-emechi next week. And ihe na head now, ụmụazị amechi ha na school. Boom! Ịgba ha wee bill. Ma ndị East, ma ndị ya ebu na West, ma ndị ya ebu na North, ma ndị ya ebu na South. Sister mụrụ n'anya n'ime mmụọ. The level of evil that is being penetrated in our country now. Amadim English I ga-eji wee quantify the level of wickedness. Sister biko hapụ nwa gị. Ọbọzụkwa na nke a bụ nwoke ka a hapụ ya ka ọ jee na nke nwanne nwoke ka ọ jee na nke nwanne nwaanyị. Sister hapụ nwa gị be gị. Hapụ nwa gị be gị. Ejizughị okwu eje na ndị nwaanyị. It is an abomination now. Na ị afụ nwa 10 years asị na break ya virginity. Ijụọ ya sị na nwa ya adị ha. Na ọ bụ na school, na ọ bụ na nka. That is the level of iniquity I nwere these days. And we are pretending that all is well. And nwekwa all of the well. Biko, ihe m bịara ịya anyị this afternoon. Don't send those children to any holidays. Ha nọ dịbe gị holidays bịa. We should learn to stay with our children. Most of us, till school time emechi, from morning to morning, ụfọdụ ada afụ nwa ha anya. Ụfọdụ na-apụ ọrụ by 4. Ụfọdụ nke ndị Lagos ahịa. Ụfọdụ na-apụ by 4. Ụfọdụ na-apụ by 5. Na-anata ya 10 o'clock. Nwatakịrị ya larụna. Ịma mfụ nwa gị anya. O nwere ike ofu Sunday anwa ị ga-anọ n'ụlọ ịdị busy alarụ ụla. Unu enwere time. No time to talk with those children. No time to even learn them. You cannot exhibit. Nke a bụ nke ndị house girls fọrọ anyị eburukwa na-aga. And that holidays, o nwere ike inwezi time na ọ dịka gị na ya nọ as mama na nwa ekpopụ gị ya. My sister sing patia, my brother sing pata, my sister sing pata. Sister, or carry a indomie na rice. Yes, or carry indomie na rice. Sister, manage jikowa kwa onwegi. Jikowa kwa onwegi. Don't send your children to anybody's house. Mgbe ezi dị n'ụkwụ ụkwa ka ọ na-abụ izije a na-amaneji. Kịta onye na-ezije ebe ya ogoteniri indomie ọ ya eri ụmụ ya wee fọ nke ọ ga-enye ụmụ gị. O nwere ike ọ bụ na nke nwanne gị nwoke ifili na ute fọrọ ha ị na-akpọ nwanne gị nwoke blada achara m gị ịkpata ụmụ holidays. O nwere ike ọ gwanụ nwunye nwaanyị ibe m ọma mma ka ọ ga-esi wee si ya mba ya bịabanụ ọ bịazie echi ọ bụrụzie ya ga-abụ family meeting nji kpaje nwa m ebe nwa onye ji mee nke nwa. Sister, respect kwa onwe gị dịsie. Dodo aka na ntị ka enu ihe m na-ekwu. Respect kwa onwe gị dịsie. Paaki kwa moto gị na be gị tinye canopy gị. Respect ya onwe gị. Don't take your children to anybody. Train your children. Let them be with. If worse comes to worse, so ebe dị gị nso. Ọ bụrụ nwaanyị ya jee dee ya jee mụwa ịkpa isi ma ya jee mụwa something na-enwezi baking school na ya jee chọọ ihe ọ ga-amụ nyere onwe ya aka. Ọ bụrụ ị na-akwụgharị na holidays. Ada holidays is anything. Ada holidays, stay in your house. Christmas ruo kpọkọrọ ụmụazị na holidays. Ndị chọrọ ịfụ ha afụ ha. Sister, respect kwa onwe gị. Sister, respect kwa onwe gị. Before nwa gị nwoke ebido yiwe pampers. Yes. Ịma na ọ da adị unu mma ikwu ya like that. When you say, hey. But you know it is true. Ị nwere ike ịkpọje nwa gị nwoke. Asịkwa ha na nwanne gị nwoke bụ gay. O nwekwa ha mgbe m kwuru ya. But paraventure. It can be anybody. And they will abuse those children. Ma nwoke dị na ya, ma nwaanyị dị na ya, ma baby dị na ya. Onwezi nke ekwensu ghara na. Pedophiles everywhere. Amamu ma emu ihe bụ pedophiles. Pedophiles bụ agadi nwoke haziri agadi ibi anya na ya ga-eje zuzube. Ọ bụrụ ụmụ kirikiri ụmụazị ka ha jukwara eju. Sister, respect kwa onwe gị. Sister,
System respect kwa onwe gị. Ụfọdụ kịta plan chago tata bụ Friday by Saturday ka m kpapụ gị ya ma ọ mmanyị sị m kpọta ya aunty m sị m kpọta ya blada m sị m kpọta ya. Sister, respect yourself for once. Receive sense. Sister, receive sense. Another one njikwa okwu eje na-ebu nke a na-akpọ lesson. Ndị otu anyị gụrụ akwụkwọ na the 70s, gụrụ akwụkwọ na the 80s, ọkwa anyị gụrụ nwa school ad, ọkwa anyị na-enechara GCE ya, ọkwa anyị na-enechara jamba, ọkwa anyị gụchara ya. Mgbe ha enyekwa bribe na mgbe nke anyị. Ihe ịma ka ịma, nke ịmahọ ka ịmahọ. I can remember one incident. My immediate brother then, onye nke ahụ ma akwụkwọ anyị nwa bụ ndị edu ejeje. Ka anyị na-eje neneje mgbe ejechara m exam, ejechara m lesson na IMT. I came back, ibe m niile na-asị na ka ụmụ nwanne ha ga-esi wee bịa nyere ha aka. N'Enugu ka m biri. Mgbe kpọọ ya ese ha iko biko bịa nyere m aka na-echi ka ya enene na achara laut na nke nwa na-asị na a na-ede. O wesị m fọ imepe ọnụ kwuo ya na ọ ya eje repọtụ m n'aka papa anyị. Mgbe dakwazie yoba biko. And we succeeded. Kita go school. All work and no play makes Jack a dull boy. There is time and season. Ndị ọcha mere akwụkwọ agụgide ya ruo sometime emegide eje holidays ka brain a wee megide wee nwee ike rụọ ọrụ. If not, obido nwewe diminishing return. Gị nwanne akwụrụ nwa gị ụgwọ lesson holidays lesson. Ijegokwa na lesson na one day ka ị nọdụ anị for ihe a na-eme. Ọkwa lesson nke school bus na-abịa by 10 o'clock. Bunata ha by 12 or 1 o'clock. Sister, who is trailing who? Hapụkede na ndị school ajikwa na ya akpa ego. Sister, chọọ n'ihe ị ga-ebe ụmụazị ka ha dị busy in the house. Ụfọdụ kịta ụmụ anyị 9 years, 10 years, ọmụ esi ndomi ọ na-eri. Bịa Amaka, gaa siere ya indomi. Nkechi, siere ya indomi. Sister, this is a time to train them. Train your children. Train your boy child. Train your girl child. Because in my ebe ga-ebu ha njebe tomorrow. Let these children be trained by you. Ka gị na ha nwee mmekọrịta dịka mama, because mama ka m na-ekwu. Nwoke nwere ike ị na-ekwu mama na ọ mụrụ ụmụ 3 maọbụ 4 na 5 narị azụ nke a ị na-ehope na ọ bụ mgbe o ji kwugharịcha. Sista, mụrụkwa anyị ime mmụọ. Mụrụkwa anyị ime mmụọ. Respect kwa onwe gị n'afọ ahụ. Ị pụọ na paakị na ụfọdụ agbacha na ha na Ghana mozgo akpa ha eji ebuna ka mbunara ha ka nzie ike. Sister, if you don't train these children now, the street will train them for you and will return them to you. They will kill you. I'm not cursing you. I'm telling you the gospel truth. Kita enwe holidays bụ time gị na ụmụazị ga-eji nọkọ. Unu pụta n'ụtụtụ na ekpe ekpere ụtụ. Esie nri bịa onye ga-esi nri. Nkechi bupụta ji Amaka ngwa gbachaa ya Ifeọma mụnye ọkụ nke Peter bịa John bịa a na-eme ya zaa na ụlọ mee nke ifu ka ụmụazị a ga-esi wee na-relate. Kedu time e nwere eji abond? No more bonding time. Ijizi afụ nwatakịrị pụta best friend ya bụrụ onye ilo. Ọkwa chenasi na izu ka mma na nneji. How is it working out in our own? Sister, I try kwa that nonsense this year. Ọkwa holidays a ọ bụ be mama gị si na nwere onye kwuru okwu mama gị abụkwa ụtụtụ ọ jebe ahịa. Yes, o nwere ike we house boy ya ka ị nụtarụ nwaanyị ịkpọnago miracle there, mirabel there, somi there, dindi there, ịkpọnago ya there. Ekwensu wee were ya wee lụọ workshop. Be very careful. Keep your children in your homes. Train them, be with them, stay with them. Ọ bụrụ ndị ijebe ahịa ịkpọrọ ha ndị obere ngwa bịa bute basket ka ije mee nka ọ mara ihe a na-ere mara what is happening. Now this world is not a mirage, it's real. Take kwa time gị n'afọ ahụ achọkwa m ikwu okwu ọzọ. Take kwa ya and inweta send it to platform ọbụla ụmụ nwoke be respect ya na onwe unu say keep your children in your house and take care of them. They are not curses, they are blessings. This is the time to bond with your children. Don't send them out. When you send the air out as in Kechi before anata or Jose Jezebel, you don't think about those things. They quite very careful. Peter he na send the out. And when you send the air out before anata or Jose. Keno le nwanne gị amami na ajụma abụ m onye nche nwanne m. Zukwa ike this year. Onye nwaanyị nyere anyị aka gbaa ya ume ego a ga-eji nye ụmụazị ya nne agaghị aka anyị n'aha Jizọs. Amen. Ọ dị mma. Ọkụ ịnụla ka nwanne anyị nwaanyị a si wezie ya bụ ozi. Gị onye na-egere akụkọ ụwa m ịmara nletu anyị si eme ya deere ebumnuche gị otu isi hụ ya bụ ozi nke nwanne anyị nwaanyị a zipụtara deere ya na ngalaba okwu ka ya mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ.
ụmụnne m ka emesịanụ tụsara m ihe onyonyo a.